Ndị Igbo ekene m unu. N'ụbọchị tata o nwere ife pụrụ iche m ga-achọ ka onye Igbo ọbụla malụ, ọkachasị ndị Igbo ndị nọ ebe dị iche iche, obodo dị iche iche ga na-abata ana Igbo maka mmemme Krismas ya na afọ ọfụ a ga-abanye 2023. Dịka anyị si wee malụ, ụbọchị nwere ka o si wee dị, ọkachasị ife dị na obodo anyị gbara gburugburu, mana o nwere ka o si wee dị n'ala Igbo. Anyị wee na-ayọ n'ụdị pụrụ iche ka onye Igbo ọbụla, ma ndị nọ anọ n'ala Igbo already ma ndị ka ya abata ka onye ọbụla dị more security conscious. Ebe ọbụla ị nọ na ka uche gị dị ya, ọkọ na-akpa nri anya ufi akọ na ya. Dịka anyị na-ekwuzi maka nke ahụ, anyị welụ na asị ka anyị chetalụ ndị be anyị ife a kịta anyị chọrọ igosi bụ CCTV nke ị nwere ike idobe na be gị. Anyị na-ayọ n'ụdị pụrụ iche onye Igbo ọbụla ị na-abata na be gị, onye Igbo ọbụla bụ dibụ unu, ị na-abata na be gị ka ị nwee ife dị ona, ị nwere ike idobe na entrance ebe esi abata n'ụlọ gị. Ya nwa bụ CCTV kamera. Ihe nke a ji welu dị iche bụ na ọ ife ga-abụ before ị na-abata be gị, iweli ya nene malụ ka ụbọchị si wee dị, malụ ka ihu be gị si welu dị, malụ na ịnọlụgodo ebe ọbụla ị nọ, weda na ị nọ ebe ị na-aṅụ mmanya ma ọ bụ ebe ị nọ okeshọn, ị nọ iwelu foonu gị nene malụ ka be gị si wee dị. So anyị wee na-ayọ ndị mmadụ ka anyị kaba ahụ tinyegasịa ụmụ kamera na ebe dị iche iche iji wee nye aka maka nchekwa n'oge dị ugbu a dịka ụbọchị si wee dị. Ife nke a ji wee maa mma n'ụdị pụrụ iche bụ na nke a bụ ife ọ ga-abụ itinye, ị ga-eji foonu gị welụ na monitọ ife na-eme na be gị maọbụ ebe ọbụla itinyere ya mgbe ọbụla mgbe iji chọọ. And o nwelụ ife a na-akpọ solar panel, nke bụ na ị need ha ịchọba NEPA ma ọ jenaretọ ga-eme ya ka ọ na-alụ ọrụ. Nọọ itinye na ya, ọ ga na-alụla onwe ya ọrụ. Once anwụ na-acha, ọ ga na-acha ajụ onwe ya. Ndị alụrụ ya n'ụdị na batrị dị n'ime dị very strong. So onye bataba ya, either na igolie from ebe ị nọ ma ọkwanụ na igolie na mgbadata, ma ọkwa na ịkpọrọ anyị n'ekwentị ka anyị make elu gị provision maka onye ọbụla ị chọrọ. Anyị ga-enyekwu aka tinyelụ gị ebe ọbụla ị chọrọ ka etinyelụ gị ya. Mana ife anyị na-ayọ onye Igbo ọbụla ka anyị tinyegasị ya, mana streeti esi aba be gị tinyegasịa ya ka ọ ya bụ ife na-eme amala ife na-eme. Maka na n'ụbọchị si wee dị n'ala Igbo n'oge dị ugbu a, aghọtasịbela ife na-emenụ. Even anyị na-ayọkwa communities dị iche iche, obodo dị iche iche, ka agbaba mbọ ebe ọbụla enwere ife dị ka checking point. Ọ bụrụ na checking point dị na be unu, malụ na unu ga-esi iji esie n'ọnwụ ka enwegasịa ụmụ CCTV camera within that checking point, kama unu na ndị polisi kpaa ya. One CCTV a si wee dị, mmadụ ịtọ maọbụ ịnọ nwere ike ị na-amonitọ ife na-emenụ. So ọ bụrụkwuo n'ọnụ na kọmishọna of polisi kwuo, ha nwee wepụta onye ga na-amonitọ. Unu nwa bụ ndị nwe obodo enwekwuo onye ga na-amonitọkwa ife na-emenụ. Maka na ka ụbọchị si aga, amasịlọ ndị a na-aya. So ife a bụkwa ife ndị be anyị ya enebe anya ọfụma. Checking point ọbụla ka e nwee security camera ebe ahụ, ka e wee malụ ife na-emenụ, malụ ndị anyị na-aya, malụ na ndị eduili ọrụ nọ na checking point ọ na-emekwali ife asịfa mebe ka ife ọzọ ka fa na-eme. Onwekwuo ka ife dị aṅa si wee mee, onye aka amalụ ụdị ese a ga na-ajụ. And ebe o si wee magbukwa omume ya bụ na this security camera bụkwa ife ga-abụ ebe ọbụla ọ dị, a na-ekwu okwu ebe ahụ, ị ga na-anụ, ọ ga-erekọdụ ife ekwuru, ọ ga-erekọdụ ife melụnụ, rekọdụ ife ekwuru. So ọ malụ mma na ụdị pụrụ iche ka anyị nebala ya anya ọfụma. Ebe isi na-abata, ọ bụrụ na ịfụ ya ebe ahụ golu, ọ bụkwa na ịfụrụ ya ebe ahụ, kpọọ anyị n'akara ekwentị nke ị ga-afụ na ilu onyonyo a, ka anyị wetalụgo n'ọbụla ị chọrọ.
anyị ga-ewetalu gị ya ka ana Igbo mara anyị mma, ka oge krismas a bụrụ ife ga-eweta mgbanwe pụrụ iche na ana Igbo, ka anyị ghara iji mgbagbu wee ghara ọgụ maọbụ gbabazie ọsọ n'obodo anyị, ndị obodo ọzọ ndị mba akwaluzie ọnọdụ na be anyị ka ụbọchị magbuo onwe ya. Ekene m unu.